Ndị ọdịnala ekene unu, ụmụ Igbo, ndị ọdịnala ekene unu, ndị ọdịnala ekene unu taa. Anyị ekenekwa ya nụ taa. Maam ihe dịsi ihe a na-atị ebe a, mana ka anyị na-enegodo anya mara ihe ha ga-eme. Anyị ekene unu taa, kenekwa unu ọzọ otu anyị si ekene unu mgbe ọbụla. Anyị bụ ndị ọdịnala, anyị kwere n'ihe otu kwuru. Anyị kwere n'ihe otu kwuru kwesịghị ike nọ ka esi eme n'ụwa ka esi eme n'eluigwe. Anyị kene eke, kene orie, kene afọ, kene nkwọ. Anyị apụtakwa n'ụbọchị taa. Taata bụ ụbọchị 8 n'ọnwa ndị ọcha, nke a sị na ome maka o nwere ndị na-asị na ha na-confuse the video na-confuse ha because of the date. So ọtị ka m kwuo maka ada ama Ọnịcha gwara obosi. Anyị kenecha ụmụazị, anyị ekene okenye, kene ikwu, kene ibe, kene oke, kene nwunye, kene unu niile ndị be anyị. Ịma na nwata na-amaghị ebe eniri ozu na-esi n'okwu abụọ. Etikadago m mgbu ihe asị nsi ụwa na-agwa ndị be anyị sị ha na ọ bụrụ nsogbu abụrụ maka ịkwa mmiri maọbụ ịkwa ozu maọbụ ime ọgbanje maọbụ ihe a. Na 1960 or 1970 mgbe e bidoro ịrụ tren locomotive, ihe na-eyuzu bụ coal ga na-eyuzu, but today anaghị eyuzu even anyị agago na crude oil. Fụkwa na crude oil na-esend dịkwa gas emission about to clean energy. There are so many ways to skin a cat, million ways to skin a cat. Nye gị one example now. One example bụ in a state of, if that is your village now, ọ bụrụ na enwe ihe a na-akpọ Red Cross, aga ogwo gị je rie nri, ije nye gị aka adị rie nri a wuf, ọrụ adị 50 million work na small village enwe 50 million work, ma ndị osisi, ma ndị igwe, ma ndị bicycle, ma ndị njin. Nwanne inweta ha aka gị n'ofu, inweta ya n'ọzọ. Ihe a na-akpọ ya bụ mmadụ iji mind ya transform the village. So ndị niile na-enwe problem, those physical problem, aka gị na-echiga ifu akara aka gị. Ihe mere bụ that time nna nna anyị ha na-eme those things because enwere factory, enwere ụlọ ọgwụ, enwere Red Cross. So the only way to do it is personal. But now ya no go na a stage whereby anyị kwesịrị ime those things for our people. Agaghị ahapụzi ya in individuals. Ọ gaghị anọzi individual. So I create a society cover all those personal problems. All those personal problems ga-adị limit. Ọ bụrụ about onye ka anyị na-ekwu ọdịnala new age, ihe anyị bịara bụ cover everybody, to shelter everybody with our knowledge. Spiritual knowledge all the too big more than ihe ndị mmadụ chere. Ọ bụ because of na mmadụ gbara afọ, ọ bụ na nwere spiritual knowledge. No. Spiritual knowledge wey practice ka ọ bụ because your body or element ka ọ bụ. So o nwere ihe ị ga-eme generate inside you, o ma activate your mind, olivate your mind, inwewo more awareness in physical reaction. Mana ndị be anyị chere ekwu ha na about ọdịnala echekwa ma nwere ihe ọzọ na-akọ ebe a. No, ihe anyị wetara bụ that coal aha, those things I transform ya, I wepụ the corrupt element or those metal, I turn into gold. Because ọwụ na ọ bụrụ ya ndị Christianity onweghị ihe dị na Christian, there is nothing there. Onweghị ihe dị na Christianity at all, onwero. Mana ndị aga na-abịa na-akparị anyị na-amụ anyị amụ because of what ka ndị Christianity ji anyị mụọ anyị amụ. Ndị Christianity all the whole evidence ha nyere about Jewish na Jesus anyị study chanya o combine rụ. Ịma ihe ha meziri na ha chọrọ ka atọ nụzie the Christianity into Gnostic religion. Gnostic bụ ndị nọbụ n'Egypt mgbe ndị ochie, ndị believe na sun god. Ndị Christianity ahụ that is okwe empty. Ha were the whole Jewish belief, Old Testament, right ya degharịa ya again, kpọọ ya New Testament. Typology enwere ihe ọzọ bụ only typology, repetition of Old Testament. Ọgwụgo afụ na ejide na ha agba na atụ Gnostic na ọbụzi Christ consciousness. Ọ bụrụ ya ihe mere bụ na ọ bụla ndị Igbo mata the reason why this ọdịnala bịara, ha ga-ama na Christianity a ga-crush ya down. Life and direct enwere ihe dị ya, but ị ga-crush with evidence, ị ga-crush with superior argument. Ọ bụrụ ekwu eneghị ekwutie n'okwu.
because ọ bụrụ na ihe nga na primitive stage of our ancestors which na ngụnwa bụ the same person ị na-achọ achọ ngụnwa na ebe a now because of na our ancestor enweghị that kind of society of today abụrụ society of then. So mgbe ahụ bụ onye na nke na-ata ahụfụ mgbe ahụ ihe ebu chi gị buo nka mee nka okay that time ọ na-eme anụba di a na-eji ebile jiri ọkụkọ chụọ aja mee nka but now that this state I know now you need those much ọ bụ ya omenani but ihe ga-emebi refine ya all those one na-adịghị relevant change it to something relevant ndị na-adịghị relevant. Mana ndị be anyị chekwa na-ekwu ọdịnala ochere ga-eje buru 2000 years ego bịa ọ bụrụ ya ọ bụ nna ahụ ya amaghị m ihe na-eme ndị isi ojii in short I don't know. Amaghị m ebe anyị esi agwọ ndị ọya n'ahịa ha I don't know where to cure these people. Ọdịnala ya bụrụ iwu bụ na you must remain in 2000 years back. No 10 years ago ị na-use different telephone. Today you are using another telephone. Ọ bụghị the same phone. Nokia onwe Nokia a na-use buru ibu Motorola unu echefugo na enwe Motorola buru ibu a na-use before. Locomotive train nke ndị ochie ọ bụghị ya ka a na-use na coal echenjigo eto petrol from petrol to cleaner energy with the same information. Every material science came from transmutation of the mind because mind and matter with the body all the one element. This element is found as well na soil kwa n'ime a na ọ dịkwa ebe ahụ iwere rod debe n'iro. If you keep rod outside n'iro mmiri mma ya for long time ọtọ na otu okwute again or if you ọwụrụ aja. So all these things all matter. So ọ bụrụ about na your society bi n'ime ọhịa for 20 million years ago egwu about 2017 how do we refine this society e cover am nonsense of 20 million years ago? No, it make no sense. Yeah, I got target to the society, our people. Let's target our people. Ọ bụghị individual because ihe mere ndị Igbo ji ata afọ bụ onye na nke na ka anyị chọọ mụ na ụmụ m geri ka anyị chọọ mụ na ụmụ m geri. At the end of the day onye ọbụla chọrọ nke echebe there is no society. There is no society. So onye na nke ọ bụrụ na ị nọgo na western world or Malaysia or America everywhere if na that so onye na nke anaghị work. Onye na nke anaghị work because na Africa anyị nwere gọọmenti ndị gọọmenti nọ n'Africa all of them bụ ndị nkịtị ma gọọmenti ma onye nwa ha bụ ndị nkịtị. So ihe a na-ekwu ha mara ya ha did be na ha adịgo ha ya in knowledge this thing ha kwesịrị ime ya because it's nature, it's practical nature. So ha mere ya bụ na ha mara ya. So ihe ha ma paper money their stage of awareness adịbere civilized enough ọ dịbeghị well enough ọ dịbere okay. So ha chere the best thing to accumulate paper money and 20 million police na-akpagharị n'iro all stage a nke aka nọ ịghọtago. Mana ọ dị mma ka ndị Igbo anyị mee ha anticipate rapụ ndị nkịtị ka anyị jee na be anyị n'obodo anyị eme ndị be anyị ha nọdụ ọfụma. All this ọgbanje na ihe a bụrụ ihe ụnyaahụ ọ bụrụzie story ọ sị nwe esi na ọgbanje adịrọ ime nwere ihe ị ga-eme ime na society all those things abụrụ ihe story ịghọtago. Ma nke a na ihe niile o nwere je na France ị gaghị afọ ọgbanje, gaa na Spain ị gara afọ ọgbanje, je na America ị gara afọ ọgbanje. Ọ bụrụ na ọgbanje adịghị because everybody nwere nke ị ga-abụ ga akpọrọ nkịta na-agagharị n'iro ọnwa gwa oje narị ego akwụọ ya ụgwọ ọnwa gwa oje narị ego nwe ihe ọ na-arụ anye ya ego ndị a bụ ndị eji gwọrọ ọgwụ ego ọnwa gwa oje na bank pere ego kpọrọ nkịta na-agagharị. So o nwere ihe anyị ga-eme anyị mere ndị be anyị all this personal problem will go away. Ọ ga-apụ mana those people those knowledgeable one onye ka m ji akpọ ha ka anyị bịa together ndị dị knowledgeable ndị dị learned ndị dị gifted ndị dị blessed. Let's come together anyị bịa together then I eme this society all those ndị a na-ata ahụfụ ndị nkịtị ya then they will become somebody through there because at the end of the day o nwere ike iwuzie in future this society anyị build na will help this mind of these people ha bụrụzie ndị ga-ete igwe care of us mgbe anyị ga-etokwe ka nka ọ bụrụkwa the same people ahụ anyị nyere aka mgbe aha ga-abụkwa marakwa ndị ga-enyere anyị aka that time. Maka ọ bụrụ na ọ bụrụ ya otu a na ha bụrụ ndị nkịtị nwanna anyị ka nka anyị rụkwa ndị nkịtị ịnọdụ na ala bekee ndị ọcha na-asị gị agadi nwoke onye isi nkwọcha kedu ụmụ gị onye isi nkwọcha kedu onye gị onye isi nkwọcha na ala bekee gị ga-anọ ndị ọcha na-amụ gị amụ ndị ọcha na-amụ gị amụ onye ojii nke ọya anakwabe nne na nna ya ka ihe ọ na-eme ebe ụnụma na ọka na nka ịghọtago. So ya ka a na-ekwu ihe a na-ekwu abụrụ aba ọ bụghị maka ekwuo masị ihe na-ekwu abụghị ọdịnala abụghị sayensị omenala Igbo eme meditation enweghị ihe o nwere ime with ọdịnala. Meditation wụ nature always because you don't know about spiritual science you don't know.
so ekwu aba meditation bụ ndị Igbo wejere ya Asia, ọ ndị Igbo mere meditation introduce na Asia, ndị Igbo ịghọtago. So ekwu maka akpọrọ ya meditation achịrị na oyibo, ọ bụrụ ya meditation bụ only way isi always spiritual practices within yourself. Ọ bụrụ maka asị na ga-akụziri ndị be anyị dị interested to learn how to meditate, akụziri ha, ọ bụrụzie na omenala ma ọdịnala. No, here were personal something, is a personal private something. If you want this, because ọ bụghị onye ọbụla chọrọ spiritual knowledge, egbe ndị chọrọ spiritual practices to develop their awareness. It's a different thing. O nwere onye sị gị na meditation abụ omenala. Ndị ya bụ ndị nkịtị ka ya na-akọ. Kedu ihe ịma omenala? Ka ihe gbawa ọdịnala? Omenala bụ sayensị ọdịnala ka esi ebi ndụ. Ndụ ga ọ na-amaka. Anyị nwere onwe ihe anyị nwere n'ala Igbo, a na-ekwu ka ga-esi wee nwee ụlọ ọgwụ, nwee ọkụ, nwee ụzọ, nwee factories and everything, na-akọrọ m nonsense. Ke omenala ka nka? Kedu omenala ka inwe ụlọ ọgwụ mma n'ala Igbo? Onye ụdị ohi ọbụla ọ sọkwa ya bụrụ abịa n'ala Igbo gwọọ ya, agaghị ebu eje obodo oyibo. Ke ụdị omenala ka ya? Nwee solar energy n'ala Igbo, ke ụdị omenala ka ya? Nwee ozigbo ụzọ, ya bụrụzie na korota adịghị ya, ke omenala ka ya? Anyị nwere concrete na be anyị egurie concrete were ewe ọkọrọta, enwere ihe ọzọ dị. Anyị yuzuo LDC dustbin gwere ihe wee wekọrọta, nwe ihe ọzọ dị. Enwere omenala ka nke ahụ? Agbagha m ihe a na-akọ. So owu nwere omenala nke dịka ka ndụ. So ihe a na-ekwu ndị be anyị, biko anyị ma Igbo history, anyị ma ya very very well. Mana ọ bụrụ ya ka ihe anyị na-ekwu bụ how do we come out of this mess? Ọ ihe a na-ekwu, ọ bụ how do we stay in the mess? We are already in the mess. I know na the mess already. So how do we elevate from this mess? Ọ ya bụ ihe ọdịnala na-ekwu maka ya. So na-ekwuzina na ọhụụ. No, we know. anyị macha about Igbo, because before anyị ekwuba omenala na ọdịnala, we know it. Anyị ma ya ọfụma, we have studied it very well, very very well. Even know beyond 1900, because ndị ụnụ ma nke ndị British 1900. anyị ma beyond 1900. We know it. So that's why I say okay, ka anyị jee na before nke ndị Eliza, anyị ejego ebe ahụ, anyị afụ the two set of the ordinary, fụ nke ndị higher one, fụ nke ndị lower one. anyị ama na nke ndị higher one will give us a better thing anyị chọrọ. anyị ewere higher one because ị gaghị compare higher and lower. anyị ewere higher one, okay, higher one na 24th century. How do we cover all those ndị ihe na-esiri ike ma ndị mmụọ ha na-esighị ike ịmanwu ihe ha ga-eme? How do we develop their mind up to standard ka ha nwee ike iji aka ha solve nwa problem ha, ka ha gharazi na-ejizi na nke ndị na-agba afa na nke ndị ya ha ejiri aka ha, because ngwa na nwoge bụ mmụọ ị na-agba afa, pụta ịmarọ onye na-ama ha arụzi. Onwe ndị na-eme moto ha mebie eja ka ha dozie. Enwe ndị na-eme na be ha na ya dị ha, they never call carpenter. Ha anaghị akpọ carpenter n'ụwa. Ihe mebie na moto ya ọrụwa, ihe mebie na be ya odozie ya. There are many people who do so. But because na ịmarọ onye na-amarọ onye ọ bụ, onye na-amarọ chi ya, onye na-achọ chi ọzọ. Onye ma chi ya anaghị achọ chi ọzọ. Onye ma onye ọ bụ anaghị achọ, ịmarachighị ihe achọ onye ọzọ. Mma na onwe moto mmebi ahụhụ mekaniki, nje ebe ahụ ekpughe emie. Ọ bụrụ nke nne enweghị tools, nje na nke nne mekaniki ebe ahụ. O nwere mekaniki na ala bekee, mekaniki ndị ofri mekaniki, ịbịa dị enye gị tools, ịkwụọ ụgwọ rent gị for some minutes or some hour, ichenjire onwe gị oil, chenje ebe ahụ, nye ha percentage ha nidiri gbara onwe gị. Mana enwe ndị lazy people ga-abịa oburu the thing bunye the man, ịghọtago, the man anarị ya 2000 euro or 200 euro, merie nonsense, change area ordinary oil, ọ narị ya 400 euro or 300, change area oil. You got that? So the same thing na-emekwe. Ọ bụrụ na develop your mind up to standard, ị gaghị need those people. Olesi ma arụ adịrọ gị, ama na ezigbo arụ adịrọ gị, na onye arụ adịrị ya ọ dịrị oke. And ị na-eri ezigbo nri, i prevent so many diseases. O nwere ike ahụ nwere ike ịya gị, but ihe adịzi common. Ahụ nwere ike ịya gị, ihe adịzi common. Onye ka na-agwa ụnụ mgbe ndị nna nna anyị ogwugwo isi na-akọchara. Enwere isi nwa ha jikọ ya, ekwugo m ya ebe all the time. Enwere isi nwa ha jikọcha odozi ukwu isi ha. Because ukwu isi a wụcha maka agbara ụnụ, afa ka agbara ụnụ, because ị na-eri datin ị gaghị aya ọya. Mana ụnụ egbutusi gị eriri anụ ezi jewara. Anụ ezi adịrọ mma. Kịta na ihe ndị Igbo jizi enwe ego na-abụ ọ na-azụ ezi. Ezi abụrụ ezigbo anụ. Mana ndị Igbo igwe ha na ọbụgọzọ want to make money. Ya ka na agwụgwọ ụnụ, the same thing na agwa ụnụ n'ime ọdịnala. Enwere ndị nwere this knowledge, but nke ha nwere knowledge nonsense, small one. Ha marry the higher one self. Because the only way you can transmute a gold is by removing the element, corrupt element. That is your mind. The only way you can get more knowledge inside your mind is removing the corrupt mind. What is the corrupt mind? Nke ahụ iji achụ ego, nke ahụ iji enwe anya ukwu, nke ahụ iji all those one iwepụ ha the corrupt mind. Onwe practice ị ga na-eme as a human being, ọ na-generate harder breed
this other breed ga na transmute na transform your mind. But ndị be anyị because na ihe ama bụ onye a na-ekwu okwu a ahụ sikwere iko ahụ a na-akpa ya but because na ọ chọrọ paper money, o nwere paper money, ọ sị gị na a na-achọ ya ọsọ na village na onwe ndị na-achọ ya because o nwere paper money. Mana ọ bụrụ otu ahụ, Chukwu mere anyị ebere na dis ọdịnala anyị na-eme na which is na anyị nwabụrụ Chukwu anyị ebere onwe anyị ebere. Anyị mechaa ihe ọdịnala anụ ga-afụ the changes. You will see change. Ịnụ na Thailand enye gị ọrụ ibe na Igbo chọọ ọrụ na-arụ biri na village unu mana ifu na complain na ifu na ihe ahụ ị na-ekwu bụ just you are making your mind up. Ibiri na village unu na-arụ ọrụ n'akụkụ ebe ahụ ifu na nsogbu ga-ana. Ọ bụrụ na ị nweghị ọrụ ijee na Red Cross nara nnirie, inweghị ụlọ ịnara kaadị jee one place. I need the government to do this thing. I can swear I need the government. Ego niile unu na-atụkọsị na movement unu na-eme, this money ga-eme ihe niile na moreover. This money unu na-atụfusi everywhere, ọ ga-eme ihe niile na moreover. We don't need a government to do it. Ndị Canada, o nwere na Canada enwere ụmụ nwaanyị kara nka na Canada, old women ha dị 150 ma ihe ha mere. Ha gaa na one village nwa na Canada, goro anyị ebe ahụ biri die goro anyị biri die. This village after some years ndị mmadụ eje ebe ahụ na-egoro anyị na-ebiri. Ndị aja ọsụrụ pụọ so aka na-agwụ na ihe ọbụla anyị ga-eme asị ọdịnala na village anyị. Ndị a ga-achọ anyị wee bịa as long as na anyị ma ihe anyị na-eme. I tell you, the fastest atom create the fastest vortex, and that is it. Enwere ụzọ ọzọ. I create a decent society. If all those things unu na-ekwu o nwere ihe ọ bụ because na mmụọ asị na mba ọgbanje na ọ bụrụ na emeghe nke a ma nwụọ nna nwanne m nwa jekwuru ha ebe ahụ ka ihe dị ndụ eme nke a mmadụ dị ọbụ ndụ nwa jekwuru ha dị na ka ihe mmadụ dị ndụ. Ọ bụrụ iwu bụ na ị ga-amụrịrị nwa is not by force. O nwere ukwu isi a na-aka ọ naghị amị mkpụrụ, ọ ka nkụ. Ị nwere ike ịkọ oroma ọ mịrọ mkpụrụ. E nwere oroma na-amị mkpụrụ. So ọ bụrụ na ị mụrụ nwa ị gara ete eke ka asị gị na onwe gbachiri gị afọ, onwe ha gbachiri gị afọ. O nwere onye a ga-amụ ọ gaghị enwe anya, nwe onye a ga-amụ ọ gaghị enwe akpa nwa. It's normal. Something dị wrong na the system mgbe ọ na form. So something dị wrong mgbe ọ na form o nwee error. So ọ bụrụ na nwere ike onye na-achụ gị ma ọ bụ no, the life ị na-ebi and the death is the same thing. All because of I can go I create a society na-educate people normally. All those things ha ga-ama ya. But because I nwere a system that they educate people. Enwere system na-eme ndị Igbo educate n'ụwa. There is none. Gwa m enwere system na-educate an Igbo person about life. Onye amara about life, kedu ihe ọ na-ekwu about life? If you don't know about life itself, kedu ihe ị na-ekwu about life? You don't know about life, ka ihe na-akọzikwa. Ka isi mara, ajụgo m ndị mmadụ si ya, kedu ka ị ga-esi wee transfer this thing from one place to another? Ọ gaghị enye m the answer. Then what is the base of that? Ke the base? Ị nwere base because ọ bụrụ na ị nwere base, show me because e nwere machine na. There is a machine, scientific proof, nwere ike capture ghost. There a machine na capture ghost because your body, your element of your body once all the complete or ma attract ghost. So ihe m need ime nchọwa element nwete nwe element combine like human because na your body enwere some particular element na attract ghost once all form hara of ghost attract nwete nwe that particular element the equivalent to that vibration ọ ga-eme attract ghost. Ihe m need nwere raw machine nwete ghost. Nchozi ibufe ghost from where to where, I know how to transfer it. Ọ bụghị by imagination or by practical steps. So each you develop your spiritual mind, you can develop it through a practical step. But ọ bụrụ ya ka a na-ekwu, ihe a na-ekwu how do you build our society? Because this knowledge okwa how we stress ourselves okwa through the heating, through the calcination of our own mind. Ka iji nwetakwa information all through stress. You gotta go because life bụ ọ bụ ọkụ mmụọ ka life bụ all heating. Ị na-ehit element ọ na-echange ọ na-transform, ị na-ehit na suppress ya make sure na enweghị oxygen and gas na-abatara ya or transform automatically o change. Because if you follow nature, you mara this how coal a na-use ka coal si wee form ị marakwa na the same process nature wee turn kwa metal, turn coal, turn all those things. Ọkwa the same process ka nke waga ejikwe turn kwa your mind, then you become something higher and higher and higher. How do we build these societies so that our people get benefit from this knowledge? Because anaghị ekwutie n'okwu. Practically, you must do it practically. Institute and institution a na-akpọ educational system. You need ọzọ ịgazi akwụkwọ na nke ndị nkịtị. Ijegodo ebe isi na nke ndị ọdịnala ewuru mmadụ.
iji echiche ebisi a na-akpọ ebisi mgbe ndị ochie ebisi 1 2 3 years na nke ndị ọdịnala nwanne pụta ịrụọ plan with even information better than those ones e nyere gị ebe ahụ, better than that in your own language na n'asụsụ Igbo n'ọdịnala, because ihe anyị chọrọ ka anyị nye gị the information for you to create, because ihe anyị na giving you we will do it for you, because your brain ka na-ahụ ọkụ ọgwa nke ndị aka nke ndị mere ochie. Ana m ekwu ụmụazị oburu ha karị oke enye ha the information ha ghọọ mmadụ o benefit ya, because ọrụ dị moto ọkwa mmụọ ga-emekwa dị moto enjoy, ọrụ plane aga m emekwa ya enjoy, ọrụ ụgbọ mmiri aga m emekwa ya enjoy. So ọ ka mma ka nye ha the information for them to do. So onye maka anyị bịara ebe ụmụnne m, ọ bụ onweghị onye bịara ebe a sị unu eme onweghị onye si unu eme, mana ihe anyị na-ekwu, how do we stop using coal to use renewable energy? You got that? Because coal nwere carbon emission, petrol which is crude oil nwere carbon emission. So o nwere so many ways to generate electricity na abụrụ only through this and this. You got that? So mgbe ndị ọcha bịara n'Africa, learn all the spiritual practices anyị na-eme, transform ya into practical science. Ọkwa the same information ụmụnne m. There is nothing hidden under the sun. There is nothing hidden under the sun. Agwara m na anyị ga-awụ ndị Christianity naanị, because ọha nwa at the first place, because ọ bụrụ na unu so usoro dị n'ụlọ ha by na transform go through that the same information you transform. Mana ndị abịa wepụ gị sizie gị na Christianity wee wetara gị best and best. Ị hapụzie the akọt off the omenala, akọtụrụ ya off. Now isorozie ndị Christianity, now iluzu one that ụzọ ahụ isi abịa ime isi na-eti ụzọ. Now jebe adịghị mma na adịghị mefugo na Christianity wozi naanị ka a wụrụ na ebe ndị nkịtị ha mere anyị pọpe. Now jebe adịghị mma na adịghị mma, because ị na-ejechighị azụ maazị ụzọ ebe isi pụta, ị na-ana azụ maazị ụzọ, ị na-eje maazị ụzọ, enwezighị ebe ị na-eje, middle of nowhere. You got that? So but how do we bring our, because here was pathetic, all the pain, how do we bring our ndị be anya na ndị a ụkachara isi na mere pọpe, how do we get them? Because ọ ndị be anyị, whether you like it or not, ị ga-ahapụ aka ha naanị, mana ị ga-akpọrọ horse to river, mana ị gaghị force horse to drink water. But at least ị ga-epresentịrị ha something reasonable. Sị na nwanne m emere gị pọpe, anyị nyere gị ọfa, nekwa ọfa anyị nyere gị, ọfa ndị ọdịnala ndị Igbo anyị kpọrọ ọdịnala maka nọ nke anyị. Ọ bụrụ na enwere afọ ọzọ anyị kara ịba ya, enwere afọ ọzọ ọdịnala Igbo, onye ka anyị ji kpọ ya ọdịnala Igbo. Ọ bụrụ ife ihe apịrị apị ma ọ bụ nka, no, ọ bụ ihe dị n'anị anyị, sayensị dị n'anị anyị. Anyị ga-eji rụọ equivalent to ndị China, rụọ equivalent to ndị America, rụọ equivalent to ndị Europe. Ọ ihe a na-ekwu maka ya, ọ bụrụ about personal something, no, ọ bụrụ about no. So maka ndị ụka na-ekwu ndị ụka unu ga-ese wee benefit na ihe a, mana ihe a chọrọ bụ na agwa ofu onye fụrụ na aghọ eke pụta na, mana ịchọkwa iji jebe nwere ejighị aka, maka okwu a na-ezi ozi ọma na-ezi ndekwe n'ife otu kwuru, ndekwe n'ọdịnala ndị ikwu otu kwuru, ọ ihe a na-ezi ozi maka ya. Mana at least eme enye ka o mere ibi obi adị ya mma ebe ahụ unu nọ, ndị a mere unu pọpe. Maka ije gụọ Daniel 17:28 ị ga-afụ ya, ịgụkwa Luke 27 to 59, 28 to 20, all those things kwuchara everything there, how they take this thing from Old Testament, because ịgụọ Old Testament the same thing. Ihe mere echenjie abịa echenjie, enwere ike asị gị na Moses nọ na wilderness for 40 years, apụta asị gị na Jesus was tempted for 40 days, or asị gị na Jesus was fasting and wilderness in allegory, wilderness or fasting. Moses nọ na wilderness for 40 years, Jesus nọ na mere fasting for 40 days na wilderness. So you got to go asị gị Herod and Pharaoh akọcha, je go and read the history of Pharaoh and read the history of Herod, the same thing. Asị gị na Bible with typo, go and do the etymology of typo, or go typology. Ka ihe typology with the ancient Hebraic method of writing history. The same way ha si eme history mgbe ndị ochie akpọ typology, ya ka ndị Rome were, because na ha meriri ndị Jew n'agha, were tiwazie Jerusalem, brew the whole book of Hebrew book, Jewish book na Rome jedobe ebe ahụ. Kpọrọ ofu onye n'ime ha nke nwere nke eme capture a na-akpọ Josephus ba Matthias,
kpọrọ the man wee jebe aha the man ebitere ndị Jew because ekwere ya nkwa na ọ bụ na ọ gwa ha information about Jewish history hidden text na a ga-ahapụ ya. This man wee gbuwara ha ahịa everything about Jewish Messiah, how they are waiting for Messiah to rescue them from Roman Empire. This is how they gave them Jesus as Messiah. Messiah bụ the Jesus bụ Greek word, ebe a nke o bidoro Zeus, ebe a nke o bidoro Savior, before change it to Jesus, all Savior ka o bidoro. Christ was the Messiah. This thing will common knowledge, but because of na ndị be anyị nwere superior argument to present, because ịdịrọchọ ihe na-ekwu ịdịrọchọ ọ bụrụ na ịdị chọ, how do you igbucha ụka, how do you transfer this spirit from one place to another, how do you use this spirit to cure ihe ị chọrọ ime? Ọ bụghị igbu ewu the problem, or because you cannot lay this thing, mmadụ jụọ gị gaghị aza nwunye, so ị nweghị ike win with Christianity with empty argument. Ị ga-eme ekiriri sure na ị na-egbu ụka. Yes, kedu ebe mmụọ ụka ga-eje ma ọ bụ na mgbucha ya? How do I transfer mmụọ ụka to mmụọ onye chọrọ egwu agwọ? How do I cure this person with this invisible force? A ga-ajụ gị na Christianity life and direct, but ị gaghị aza nwunye. Ịghọtara, ị gaghị asị mmadụ just out of imagination or superstition, all of that. Ọ bụrụ no, ọ bụrụ nna nna gị ha na-eme ha maka ha si ebe ịjụọ nna nna gị dịstịrị ọgwa gị, but ị mara ya, ị nwere the knowledge. Nna nna gị ha merie ma the knowledge why they do it and how they do it. But onye a na-ekwu process is a growth, is a man, is a growth of human is growing, the soul is growing. Ọ bụrụ because of na yesterday was dark, today sun shine, after darkness sun shine. So all a process of life growth. So your father used that method because there is no other method. Kita na enweziri so many ways to skin a cat, but you stuck in the past because he is too lazy to study. He is too lazy to study nature. That's all the same thing na-eme ndị be anyị na. For example, onye be anyị ga-apụta na ọ bụrụ engineer, ọ bụrụ scientist, ọ bụrụ astrologist, ọ bụrụ even software engineer, ọ nara eme, ọ gaa ala bekee, ruo na ala bekee, ruo ebe ahụ o nweghị basic knowledge of this ala bekee foreign land ọ bịara. Next thing ọkpọ ọgọ sị gị ihe obi n'otiri aka ọ naghị aga aga. ị nwere knowledge of these people, ị maghị asụ asụsụ ha sef. Kedu ihe mere gị iji feel na ị ga-emebe ọfụma hie? Maybe e nwere ofu onye n'ime mere 1212 kpata ego, onwe ọbụla nwere ebe ọ dịrị ya nwanne. So onwe ihe dịka evil or devil there, no. Ọ dịrị ọrọ gị ịfụrụ ya, ọ bụrụ ebe a nke ọ dịrị gị. So iteki na so special as long as na ị nwere ndụ na ndụ dị na ị nwere ndụ, nwanne onye dị ndụ na-afụ ihe ọma, because na ọ dịrị SS na ebe anyị si pụta ụwa. Ọ bụrụ na anyị mere awa land SS, ọ dị SS nwanne, ị gaghị afụ ihe ị na-ekwu, ị gaghị ekwu ya. Onwe onye si na badlock adịghị ọmọchi, no. A na-eme badlock mmena, chi ọjọọ a na-eme ya mmena. Gaa na England, isi Africa bịa na England, ikwo na iriri adụrụ na-akwụghị ụgwọ every month. Ifu na eme na chi ọjọọ, iri adụrụ a na-akwụghị ụgwọ, chi ọjọọ a na-ana. So anyị mee ihe nyafụ nyafụ na ana Igbo nwanne, chi ọjọọ na ana. Mana ndị Baịbụl ndị nkịtị nwanne, ijiri ego, nna gị ejighị ego, ị gaghị skuulu, ịwa onye nkịtị na ịwụ ya. So ana m achọ ka unu mara, ka unu jiri ewa ya. Ndị mmadụ ga-asị bidonu nwanne, ndị ọdịnala abụghị bidonu. Mba, a na-eji waya eme ihe. Ị na-ehi ise a n'anya ọwụwa ka anọ ihe a. Ihe ọ bụla ndị ọdịnala na-eme thorough scientific study, after study eme ya analysis, nweta result before implementing anything. Before implementing anything, study, after study, analysis, after analysis, ewe mezie okwu practical implementation. Ga bidonu kepụsị ga-ebido ihe nwa mba, ihe abụrụ akụkọ ndị gbomgbomgbom mba. Ihe anyị bịara ime anyị mechaa akpụ anyị n'ala Igbo. Ihe anyị bịara because anyị abịara ịchụ ego. Ihe anyị bịara bụ anyị mechaa ala Igbo ka ọ ga-adị. Ụmụ unu tote a na-asị na nwanne, enwekwere ndị bịara mgbe mbụ ha bụ ndị ọdịnala, ọkwa ha mere ala Igbo o ji wee dị otu a, because anaghị ekwuchie n'okwu. Ihe ọsọkwa ikwuo n'okwu n'ụwa na onweghị ebe ọ na-eme. Onweghị onye wu second class citizen n'ụwa. Ihe ahụ letter magic, because as you speak abracadabra, once you say it happen to you. Once you agree inside your mind, omebe exist.
ya na-akpọ letter magic. So isi na second class cities na Nigeria iburugo ozugbo ahụ ikwuru ya ozugbo letter magic ọ bụrụ iburugo and obere oge ibido mebe ya n'omume as a second class citizen. Ma Germany o, ma Europe o, ma America o, planet Earth wo ofu ka ọ dịrị bụ. So hapụ ihe this political boundaries divided because ha ji ngwa ọgụ. They have ammunition. Mgbe ndị Jew ndị Rome meriri ndị Jew nara ha anị ha gbuo ha, ịma ndị Jew mere ndị Jew naba rụba sayensị mebe sayensị megide sayensị o ntiri ha agbagote metụ ha aka na metụ fa aka ka ya gwụọ gị ịba ụta ka onye ma ihe si eme omume na-aba je mebe onwe mgbe ị ga-eme iruo ụhụ mmadụ ya agwa gị. So ụta ka esi eme maka esi eme n'eluigwe anaghị akọta ya n'akụkọ. Ebe a bụ ụwa bụ ikeketa orie. This is a place of calcination. Calcination ihe agba ọkụ mmụọ ebe a na-ehi ite elementi until o turn to gold. This is here ebe a n'ụwa earth ikeketa orie. So ọ bụ na enweghị ihe ifiriri laikiri ma ka ị ga-esi ewere ya nwanne ị kwesịrị ịma ihe ị ga-eme. Mmadụ nara gị ihe gị ị kwesịrị ịma ihe ị ga-eme. Onye nọkọta ya na-ebe akwa na-ayọ nọnsensị onye na-agwa gị okwu gbaa aka ya amadị sef na gbaa aka ya emeghị nke ka nke gbaa ihe na-ebe akwa ka a ga-eme gị because amago na ịdị powerless. So all the process of life nwanne all that thing ga-agwọ gị ịba mee gị mara ihe that thing ga-agwọ gị ịba mee gị ichebe uche ọfụma. So all the process of calcination ọya ka anọ. So ụnụ atụzi n'egwu obi amapụ na ụnụ ndị ọdịnala bịara ịpatara ụnụ ihe afafuru apafu. Onye ụka ọbụla gwa gị na ndị omenala bụ ịka nzu even onye Igbo si na omenala enwe ịka nzu gwụ ya aka n'anya nwanne iche ịka nzu onye ji gị aka. Anyị bịara ịrụ plenụ mana ị na-eje ndị ọcha ka ha rụọrọ gị plenụ ndị ọdịnala bịarụ plenụ si ọbụghị ọdịnala ọ dị n'elu mba anyị ga-arụ plenụ mana ọ dị n'elu nsogbu adọrọ. Plenụ nke anyị agaghị akpọzi ọdịnelu na maka akwụrụ m na ọdịnala ka anyị rụọ sayensị asị mba ọdịnala enweghị ihe nwere ike wụta sayensị. O nwere nke bịara na Facebook ụjọ atụghị ya ọ dere m what does ọdịnala has to do with meditation nsị a nwanne ị bịara ịjụ m ajụjụ ka ị bịara ịgba nkweri ọkọba nọnsensị. Ọ bụrụ na e nwere ihe ịfụ na Facebook jụọ m na-akọwara m gị meditation bụ anyị nwa foundr ya hapụ na ndị Buddha na-eyuzu ya. Meditation bụ normal thing enweghị onwere with religion, nothing to do with religion. So ọ bụ na akụziere gị how do you elevate your soul ọ bụ ajọ ihe mụ na ndị isi ojii ndị Igbo the worst. If you generate nonsense you become nonsense. Condition gị na Nigeria all because of the nonsense you generate. O nwere ife ọzọ. Don't blame anybody. You generate nonsense because your society is a reflection of your emotion. That is who you are. The Igbo land is the worst in Nigeria. So the worst. So n'ugwu Hausa ị nwere ike ị na-ebe ahụ agaghị ezugo ochi ma ha ma poverty ha agaghị ezugo ochi. So ọ na ị na-ha ikpuru isi ị na-ha ifugo afọ ị ga ị na-ha anụ ihe n'ala Igbo. So ọ bụ reflection of your emotion. Ekwensu a na-afụ anya bụ mmadụ, Chukwu na-afụ anya bụ mmadụ. Ọkwa mmadụ ga-edozi ala Igbo, ọkwa mmadụ ga-emebi ala Igbo. So hapụnụ invisible ekwensu na invisible Chukwu ka anyị menyere onwe anyị aka. Let us do it according to nature. Nwere otu ọzọ. So ka hapụ ị na-eche ebe ọzọ na-achọ ihe dị n'elu. Ihe dị n'uke enu dị n'uke anị. Mana before mara na this psychological problem ị nwere bụ ndị ụka mere gị because ị mara omenala at the first place. So ọ bụrụ omenala enweghị ihe o mere gị because nna gị nwụrụ gị n'ụka. So any damage of your brain today blame ndị ụka. Blame on ndị ụka na ọha nwa bụ onye destroy your brain because omenala imerie amụrụ gị na omenala amụrụ gị n'ụka. Most of you amụrụ ụnụ n'ụka. Most of you 98% of ndị Igbo amụrụ ha n'ụka. So who is the problem? Who is the problem? Onye ọcha amụrụ ya na nature ha anaghị ekwu about religion. Even na school ha religion dey prohibit ya religion na school ha. So nwatakịrị na 5 years ọ nọ na nwa obere nwa o chebegị ihe ọ ga-arụ ma o too ọ bụrụ oge ọrụ ofu ihe ma o pee mpe otu otu a na-eje esoro akara aka ya o jee na skuul nwe ihe ọ na-emeta ọfụma onye nkụzi akpọ mma ya si ya na nwatakịrị ada ihe ọ na-emeta ọfụma site ihe na this kind of school na akara aka ya. Ifu ka esi wee plan obodo a planụ ihe ọ bụla ị na-eme etinye gị towards nke ụnụ wee na-apịa tenisi a ga-etinye gị na tenisi mma ụnụ were aka ntị mmụọ agha ọjụọ gị ma isie na-akpụ
ịgba na mmiri na-eji peta n'isi pịagbukwa onwe gị ị na-abụ ọrọ sị gị gbagbukwa onwe gị ịgbaji okwu onye ya kpọghị eje ụlọ ọgwụ nke je kuo mmiri nwoke m ichuo na mmiri ihe a na-akọ ejide akara aka mebisie otozi ọ kpataghị ego onweghị ihe ọ dị mma ya asị na ndị mmiri achọba ya ndị mmadụ achọba ya nke nwa achọba ya ka ọ ihe ya akọ biko nụ ọdịnala ga-ekpochapụrụ anyị ihe ọjọọ mechapụ anyị ihere n'anya hapụ afọ ọzọ afọ bekee adịrọ mma ndị bekee so eme ụnụ bikọs ha ji ụka na-arụ ụnụ arụrụ man jiri ma politikal pawa maka ha nwere access to ilesi ngwa ọgụ onye afrịka ọbụla na-azụ ngwa ọgụ ịmara enwere negotiation ha na-eme negotiation how do ka ga-esi ejide ndị be ha n'ọrụ jide every country not divide them ịchọ ka elesi gị ngwa ọgụ ị gaghị divide ya you will not accept division ndị ahụ ekwere elesi ha ngwa ọgụ so ndị mere ekweghị ka afrịka ọwụ ndị west ndị na-esi ngwa ọgụ to african people onye ka ntị gwụ na anyị ga-eje dozie obodo anyị hapụ ndị a maka ijebe ebe ha na-eje ọ gaghị enwe isi maka enwere ndị mpa ha ndị shell na ndị otu ha ndị agha ji obodo ọ bụghị ndị nkịtị ndị ahụ ndị nkịtị na afrịka ha na-agbara ndị abụ odibo so ọ ka mma ka anyị lego down foundation ịghọtago si ebe a wee mere na-abịa si n'elu wee mere na-abịa bikọ ịchọ ibu wet lifta ị ga-edebe ukwu gị naanị bikọ idewe ukwu gị naanị ọgbajie gị ukwu ị ga-edebe ukwu gị naanị wee bendie wee dogote ya ọ bụrụ na ị mere otu ahụ nwanne ukwu ayọ ọgị ị bụrụ onye ukwu gbara agba ịghọtara so ụmụnne biko o nwere ọ dịghị otu ndị agha na-ekwu o buru ibu mana ọ na-eme ekwu okwu maka ụnụ aghọta ihe a na-akọ ọ dị unu ka 1 million years ka ọ ga-anọ mba ma ọ dị unu ka ihe adịzighị anyị na-ekwu ọ dịkwa possible n'obodo ahụ Naijiria nwanne mana mgbe ahụ anyị na-eje skuul enwere ndị na-eme ekwu okwu exam ruo n'ọmasị ka a gara onwere ndị na-ama windo ha ha abịadị klaasị sef enwere ndị na-eme ebuteriri maasị ahụ ozugbo aha ị ka na-ata bik ọ dịcha na pasị ya akwụkwọ na-apụ bikos na ịmara maasị ikwute na exam maasị wụta ya ma even ibue mere sipo gị daa so mana anyị ma na-ekwu ya anyị ma ihe anyị ji ekwu maka anyị maka ọ dịara anyị na ọ dịghị too much for us mana ngwa na onwe gị nwere ike ọ dị difficult for you ọkwa the same thing. Life is a story, life is a journey, life is a process, life is a teacher, life of everything. But ị ga-amarịrị ebe isi ya abịa wee mara ebe ị na-eje. You must know. Ị mara ebe isi bụ mara ebe ị na-eje. Ị ga-amarịrị ndị ikwu nne gị mara ihe ha na-eme, mara ihe ha na-asọ, mara ebe ha na-eje, mara ka esi eje, mara ka esi ana, mara ikwu nna gị, mara ebe unu si, mara ihe unu na-eri, mara ihe unu na-eme. Iwezesi oke ebe a ka m nọ. How do I transform this to this? Because ịchọkwa anything ọbụla ị chọrọ ime ịchịkwa iji coal anyakwanụ locomotive ị ga-abịakwanụ papụta ha niile ịgotago ị ga-ewetagodo ọkụ ị ga-eweta coal ị ga-ehit coal ehit nwanne wetanụ boiler wetacha na everything ị ga-eji wee hit niile before ikwube n'okwu na train gị because something must hit the propeller na something must hit the piston ọ ga-eji na-emove nụ ịgotago so ị ga-amagodi kịta na ị ga-amagodi ebe isi abịa marazi how do you transform this to this. Ị gaghị anọkọta mee transformation without mba na ị ga-eweta the whole particulars and element you need for transformation. Yes, of course. Devil bụ mmadụ nkịtị onye na-amara ife. Onye na-amara ife ya bụ devil. The evil, somebody who devaluate human life. How do you devaluate human life? Lack of consciousness, lack of awareness. So devil bụ onye isi adịrọ mma. Ọkwa onye ara abụghị devil. Mmadụ onye isi dị mma mana ọ nwere ọdịrọ ọmara ihe a na-akọ. Okoko ignorance person dị dangerous. Dịkara ekwu ọsị gị ejikwa esi ya ndị chọọchị ji wee si ya nọ gị na-ata ya amoosu ogbuo gị ma ọ nwere ike nwanne ya kpata ego anya ukwu ogbuo ya. Ignorance ego oje oshi jezuo ego mmadụ nwanne ụkwụ na aka ojiri gị ije eji egbeje na mmadụ ego ya jee chọọ go and work ka ihe eji aha ego ahụ eme ka ihe ị ga-eji dị money eme ị ga-arụ ụlọ na village gbaa nnukwu moto look at your life ọgwụna because enwekebere ihe ọzọ apart from this big house and moto kedu ihe wụ the problem? ịghọtara? So ndị be anyị ndị Igbo ụnụ atụzi n'egwu mana achọghị m ka ụnụ na-akpazi aghara achọghị m ka ụnụ na-akpa aghara anyị be anyị na-eje ịdị mma ije ka ịdị mma mana
ka anyị ga-esikwa adị mma bụ na anyị ga-aghọtakwa ihe ndị ọdịnala na-ekwu, nwee nchekwube, nwee hope, nwee faith and be charitable, because nwanne mkpụrụ onye kọrọ ka ọ na-aghọ. What you give is what you will get. Nature need the balance. Ihe ị kụrụ ka ị ga-aghọrọ. Ịkọ oroma ịghọrọ oroma. So ọ ka mma na unu ji nwayọ, jiri nnọọ nwayọ support ọ na ihe ndị ọdịnala ya. Ọ bụrụ ihe ndị freedom fighting, no. Onye ọbụla nọ n'ụwa chọrọ freedom, but all process, ị nwere process ọ ga-esi. But beware of letter magic. N'ime obi gị ị ga-adị free. Ọ bụrụ na ị draw free inside your mind, your body will not be free. So free your mind and free your body. No condition in this life is permanent. No condition is permanent, never ever. So you work towards of changing anything n'ụwa, you must change it. If you work towards of changing anything in this life, that thing must be changed, because you're not about transmutation. You can transform that thing. But did you have necessary things you need reach well? Because it's your world. If you want to go farm, ị ga-aji na mma ị ga-eji achụtụ ahịfịa na jiri ọgụ ị ga-eji akọ ihe. Inwezie ego, inwe traktọ. Ịfụ ya, enwe ndị na-eji mma aka ugbo, nwee ndị na-eji traktọ aka ugbo, mana ị ma na traktọ karịrị mma. So as ndị Igbo situation anyị today, anyị need traktọ, ọ bụghị mma. Traktọ ka anyị need iji wee ka ugbo, ọ bụghị mma. So enwe ha nke taa agaghị m akọ ihe m ji wee ebe abịaba tata bụ na ọ maka onye dere nonsense na Facebook na meditation na ọdịnala. Ma m na enwere ndị n'ime ha, enwere ha because anyị na-afụ na ife afụ na nzuzo. I know them ebe ha nọ. Ndị na-asị let them ka ha bịa na ka anyị fụ na ha ọkwa na ala Igbo nka ndị ahụ ndị na-ekpe ekpere ka ha dị. Ndị ahụ ndị ji ahụfụ anya isi. Ndị ji ahụfụ anya isi before ndị ọcha abịa anaghị eme operation na ala Igbo. Enweghị ụdị ọgwụ eji agwọ mmadụ ịchọ n'ụwa ị gaghị afụ na ala Igbo. Jegori jụọ ndị a na-agwọ ọgwụ na ma nwere ọ ga-akpata nwa ife eji agwọ mmadụ. Ọgwụkwa nke a na-ekwu n'ọnụ prove onye na tebụl here, let's see. Onye ahụ na-aya ọgbara jebe ụlọ ọgwụ achọ paracetamol, mana ị na-iwu dibịa na-aṅụ paracetamol. Na-ahapụnụ ndị a. Ọ bụrụ na ị na-arụ ọrụ ị na-akpata mgbọrọgwụ, nwanne bịa ka anyị rụọ. Ndị ọdịnala chọrọ gị kpatala anyị mgbọrọgwụ. Anyị nwere pharmacist, anyị nwere scientist ga refine ya. Anyị nwere information, anyị need ndị mmadụ, people ka anyị neediri. Ọ bụrụ information dị adị nke esi eme otu ayọ na ọ dị gbalie ihe ayọ na awụrụ mmiri. Kedu ụdị ihe anyị chọrọ? Anyị ji information, ihe anyị neediri people ndị mmadụ ha ji ewetara anyị those things. Ọ chọrọ ya. Kwa unu fụrụ agriculture, ọ na-ekwu a na-eme agriculture ebidogo otu a ga-esi eme expand na ala Igbo niile, mana ọ nwayọ nwanne. Anyị ahụhụ na Abacha nke anyị ji agba Abiola, anyị ahụhụ millionaires, ihe anyị ordinary person. Ọ bụrụ na anyị wee sere n'elu ego na mfe anya ụba ha now, I tell you in 6 months ana Igbo abụrụ ala bekee, mana anyị nwere that kind money. Anyị nwere ụdị ego ahụ na-akpa afa $11 million or $43 billion ebutere na Lagos n'ụlọ mmadụ ka ebutere this kind of money. Chineke mekwere ndị isi ojii ebere. Ndị ahụ ndị enwere ọkụ na mmiri, ha enwere ọkụ ha enwere mmiri, ebute ụdị ego na ya dị mmadụ. Ndị Naijiria agba nkịtị. N'ala bekee ka ịfụrụ onye ahụ ebutere n'ụlọ ahụ agba ya ọkụ ozugbo. N'ala bekee ụmụaka ndị ọcha agba ụlọ ahụ ọkụ, gbaa dị man ọkụ, gbaa onye ọbụla mere asụ egwu damon ha agba ya ọkụ. Before ndị ka na-abịa agbago everywhere ọkụ. Ndị Naijiria ga-afụ ya na-eshi ya na Facebook. Ndị ara ha ga-afụ this kind of money. Ndị enwere ọkụ ga-afụ this kind of money na-eshi ya na Facebook. Akọgeri ọ because na onye Yoruba, ọ because na onye Igbo, ọ because na onye Hausa. 43 billion ka ego one mmadụ dọsa na ya adị ya tata ụnụ amaghị onye nwe the money, ekwubeghị onye nwe the money. A na-akọgeri ndị Naijiria enweghị ha na-akpọ ha dị dosa. Ndị Naijiria na suffering from catastrophic mentality. Amaghị ihe na-akpọ bụ post traumatic amagham syndrome. Ọ bụ there is a syndrome wrong with 90% of ndị Nigeria. Syndrome, fear syndrome through religion. Ndị church fear religion, ndị church tinyere unu n'ime ọya ji Nigeria ti today. Ndị a ga na-eburu private jet na-agbagharị n'ihu ya dị unu.
private jet n'ihu ya dị ụnụ, enweghị ọkụ, enweghị mmiri, enweghị ụzọ. O buru nnukwu moto pụta isi ala ji eke arụ isi igwe, onye a jere Abuja ịsa abụ gị buru millions bata, onye o jikwa ụkwụ je Abuja buru millions bata rụọ manchọn, kpochie geeti, eti nnukwute geeti ha ka ihe nwe nebọ ya nweghị ọkụ, nweghị ụzọ, nweghị ebe o si aga, oribeghị nri, ọ pụtakwana isi ya iferi ya bye na ala bekee. Onye ahụ agaghị ebi 2 days, I swear. na ala bekee onye even ndị a ga-eju je na that house ha na Abuja butuo ya naanị, mara mmadụ onye ndị eke ya agbanwu, ha butuo ihe aha naanị nke unu ga-anọgo pụ na-ekwu Yoruba ndị Hausa, because of the weakness of that psychological mentality. The weakness of Hausa, Yoruba and Igbo, that is your weakness. Your weakness Hausa, Yoruba and Igbo, that was the problem. Because you can never agree with a Yoruba person, and Yoruba person can never agree with Hausa person, and Hausa person can never agree with the Igbo person. That is the weak point. That is divide and rule. Only thing merendep Nigerian politicians, criminals and strong, all that thing, then created it purposely. Ha carry purposely just to keep you down, because ha mana ndị Igbo mee, they will crush them. Yoruba mee, they will crush them. Hausa mee, they will crush them. But if you do it together, they will not crush you. But you can't eme, because a divide go with religion and the culture. A divide go, then go and look Biafra map, ancient Biafra map, mega for those things. Other all of a sudden I have losing people and understand Yoruba, come nonsense, boo why after a whole village, a board the whole village. Na kogeri. Board the whole village, na nonsense yeba. Yeah, all part, always strategy. Religion was strategy. All part of strategy. All rule. All government need it, yeah? Then use it. And Nigeria was the worst one. They use the highest. Those I and Allah hora. In a hope. Since I'm going hope until you want. Every night, almost 80% of Nigeria to be the ego. Amoria na hope. On one hope. Born in hope and die in hope. Hope until you on. Until ọnwụọ a na-enwe hope. Nwanne enwere hope dị ebe a. Ọ bụ ndị hope bụ ndị agha, ndị hope gị bụ ndị agha. Ọ bụ ndị agha na-achị ọchịchị. Onye nwe ha na-ekwu okwu ya, ọ bụ ha about hope. Gaa na America, gaa na Europe, you see that na onwe ihe na-akpọ hope here. Then all ordinary we build hope, and I build hope, I build. You build hope, and I hope gịnị? Ị na-ekpe gịnị na-ekpe? Gịnị ka ị na-ekpe? Go to France and see. Mando na ekpere ebe ahụ. Look at the city. O nwere ekpere na ekpere. Go to Spain and see na ekpere na ekpere. Go to America and see na ọ bụrụ ekpere na ame. All practical work. Do the work. These people ji unu n'ọrụ. Forget them. Ka anyị jekọrọ face ya n'Igbo. Let's face n'Igbo. Anyị mechaa na Igbo anyị na ha ekwubezi. Anaghị esi n'ịna afọ. You can be a victim of life because you know life. If you know life, you marry him na-akọ. Esi n'enu arị anị. Ị gaghị anọkọta nnọọ na Igbo. Nigeria dị more than 200 and something ọ bụ na 2000 sef ọ bụ na helu tribes ebe ahụ, and ndị ahụ ndị nkịtị everybody na-echegharị uche na-etuzugharị only these few men gaa na Abuja nọdị na-eke ego mmanụ hapụ ụnụ na ndị no school no road nothing. Na-enwe mgbe ị ga-erete nwa ego mmanụ ị ga-eji wee mee Nigeria, ị gaghị erete nwa na mmanụ never. Ego ị ga-eji abuild Nigeria ị gaghị erete nwe na mmanụ ma ha many embassies Nigeria nwere. Do you know? Bafọzikwe ndị gọvanọ 7 states a ga-akwụcha ụgwọ ihe ha niile. All the politicians bịa loot gwa ego mpa na ọ gaghị awọ. All because no na-enwere plan. Ịkọta so I abụghị politician, so na wegodu nke ndị politics bụ n'ebe ahụ ka ndị ọdịnala eme nke ha. Mana agwara m ụnụ na ọ bụrụ na ya esiri ọdịnala wee nwanne nwoke ebe anyị na-ejo. Ọkwa ha emotion and sentiment and passion a na-ekwu egbuo ha yo nwanne nke ahụ abụrụ story ka akụkọ ụnyaahụ bụ ihe a, so onwe ebe eji eje ka Chukwu gọzie unu niile ndị bụ ndị ọdịnala. Chukwu gọzikwe ụmụ Igbo kwekwere n'ihe otu kwuru. A sị m onye ọbụla nọ ebe ọ nọ ya biko ya rizina arịrị ya ebezina akwa maka anaghị ebete ya n'akwa ya ekpetikwu na ekpere bụ ihe arịrịọ. Ọgwụ na asị let us pray ka anyị rịọ arịrịọ. O Chukwu onye kpọpụtara anyị na jakramenti nke adị ịhụnanya kwa kasị ekwe. O nwere egwu a na-agụ a na-asị ka ha na-akọzi ya ka o nwere ka esi agụ egwu ahụ.
ife nwere ka m ga-enye nna, ife nwere ka m ga-enye nna, ife nwere ka m ga-enye Chineke, ma m enweghị ihe were bụ obi m nye. Ọkwa nwere egwu ndị ụka na-agụ so na-ekpezina ọ bara uru. Ana m agwa nke bụ eziokwu, ekpere abalị, ekpere bụ arịrịọ. Gịnị ka ị na-arịọ? Gịnị ka ị na-arịọ? Ị gara na Amerịka ị na-arịọ arịrịọ, mgbe ị gara na Europe na arịrịọ, ị na Naịjirịa ịrịọ arịrịọ. Ịrịọtabeghị arịrịọ na ala bekee ndị ji ego, ọ na-ala bekee Afrịka. Ọ bụrụ na Chukwu ga-aza gị ekpere, ọ na-eri ka ikpere ekpere ọma. Chukwuma na Afrịka dị ahụfụ dị ya. Chukwuma na agụụ na-egbu mmadụ, so na-emezi na iberibe. Chukwu okpuru isi ntị ochirie, ọ naghị afụ ụmụazị ahụ na agụụ na-agụ ebe ahụ. Politishan a nwere ego too much money, paakị ya n'ụlọ, Chukwu agba ha nkịtị ebe ahụ. Onye paakịrị damọn dị ọ ka dịkwa ndụ, ọnwụbeghịkwe. Damọn ị na-ekpere ekpere agba ha nkịtị. Ị na-ekpe ekpere, one day this man will give you manna from heaven or what? Ọ ga-enye gị ịgba lọtrị. Ịgba lọtrị ọ ga-eji enye gị. Mba na, don't stop praying to that nonsense. Bere gịnị ka Jesus is my husband, my father. Nwunye m nwa anwa kwuo na Jesus bụ husband ya, divorce ọmịa. Nwunye m nwa anwa sị na Jesus na-anụ ya, divorce ọmịa ozugbo. Ejekwuru Jesus ka ọ nụọ ya. Onye ntara ahụfụ kwuo ego n'isi ka ọ sị na Jesus na-anụ ya. Ofu mbọsị ọtụrụ ime bịa bụ ọ sị na mmụọ nsọ atụọ ya ime. Na-akọzi n'ụdị akụkọ aha biko. Of course, ị chọọ ịta apụrụ, ị gara enu isi kwara apụrụ. Unu ekpezina, agwara m unu nke bụ eziokwu. Ordinary for practical work. Unu ekpezina, hapụ na ihe ha na-akọ. Ndị bụ nsogbu unu for the moment ugodi ndị Naijiria na-achị ọchịchị, mana hapụrụ ndị ahụ ka anyị jebegodi dozie ya n'Igbo. Ịghọtara, ka anyị dozie ya n'Igbo. Mụrụ na agaghị hapụrụ ọrụ asọsọ anyị nwa. Ọrụ a bụ onye ọbụla ka o ruoro. Adị ọ na Igbo na vileji ka anyị na-ejekwa, anyị na-ekwe eje na taanụ. Anyị ga-enwe ọfiisi anyị na taanụ, maka na ndị Igbo nwezi ndị bịara vileji na taanụ ka ha nọzi. Anyị ga-enwe ọfiisi anyị na taanụ, mana ọrụ ga-adị na vileji ka a ga-eje, because anyị ga-apụ apụ. You can never put an old wine into a new bottle. Ị gaghị eput old wine into a new bottle. Ebe anyị ga-aje na bụ vileji, ebe ahụ emere abandon, those empty lands. Ebe anyị ga-target, ebe ahụ nke anyị ga, ebe ọ bụla anyị kọrọ ugbo factory, ebe ahụ anyị jee ebe ahụ arụọ the factory there. Anyị finish with the factory, anyị bupụtazire ndị city ha ribe. Ị ga-afụ very soon ha ga-abịa chọrọ anyị bịa n'ime ọhịa. Don't worry, they will come there and look for us. Anyị ga-emezi ndị ochi ha bụrụ ndị nche, ka a marazie ka anyị si abịazi dị ochi. Ebe ọ bụla anyị nwere ihe, anyị ga-enwe ndị nche. Ndị nche ahụ ga-abụ ndị vileji ahụ, ndị ahụ na vileji, ndị anọ nkịtị na vileji ahụ. Anyị ga-eji ha mee ndị nche, nye ha uniform, nye ha information ka esi protect na all those things. Ha nọdịzie marazie ka ndị ochi ga-esi abịa na vileji ị mana enweghị mmadụ bie, so ndị ochi anyị ha abịa nwe ebe ahụ. Ihe ndị ochi ji ebe na nọ city eme ha gbafuo. Ị ga-apụ sọsọ nliwa ebe ahụ, ụzọ ahụ dị ebe ahụ mgbe anyị nwarụrụ ya, anyị rụchara ụzọ ahụ dị. So ndị na vileji ahụ na-eche nche, ndị ochie agaghị agbanwe ebe ahụ ruo ebe ahụ. Ndị nche ahụ ga-ejide ha, and ndị nche ahụ ji egbe. So before ha agbacha ihe ha niile, nsogbu aba ha. So unu atụ n'egwu, anyị nwere atụmatụ, anyị maka anyị ga-esi eme ya. So mbara anyị ga-apụ apụ tinye ndị nche from that village, which enwego ndị kwere anyị nkwa efe anị everywhere. Ha na-ekwe anyị nkwa anị na ka ụlọ ndị a na ọ ga-adị mma. Ndị Igbo ga-adịrịrị mma as long as n'ọdịnala apụtago. Hapụ ndị na-atụ ụjọ, ọ bụrụ ihe nzu, ọ ihe na-eje anyị na-achị ije n'ọnwa. Ndị ụka ọ bụrụ ihe nzu, ndị ọdịnala ọ bụrụkwa na ihe ndị ụka. Enwere anyị ji information bịa, ma nke ochie ma nke ọfụrụ, ancient and modern. Ihe anyị chọrọ bụ a decent society for everybody, ma dik ma harị, ma onye ikwu ma onye nta, ma onye nwaanyị ma okenye ma nwata. Ọdozi alụ kwụsị arụ ọrụ ha chịrị anyị, dezie ya ọfụma. Divin tinye glass house sef, tinye glaasị, alụ kwụsị tinye glaasị, debere ya onwe ya, ọnọrọ onwe ya. Inwe kandụl ijedebe, inwe flawa ijedebe, inwe ahụ agbụọ ụka ebe ahụ erie gị iwu. Flower, candle, highest, because ọ chere ancient shrine ka ọ bụ, is an artifact, agaghị emebie, maka were nke Chukwu nye Chukwu, were nke Siza nye Siza. Rapụ ya ebe ahụ, ọfọ nna aka ha, debe ha, dezie ha ọfụma, kwanyere ha ugwu ruoro ha, na anyị abụghị anụta agbọghọ achụpụ agadi. Si m udo dịkwara unu, ka Chukwu gọzie unu.